nsigi na nnọdị na mmemisi gọọmenti ashịkwa ka m na-ashị Chineke na m emisi ha kama na ihe ha ziziri m wo ihe m na-eyuzuzi ugbu a so rights activism m na-eme taa wụ maka na ahụrụ m na ndị na-achị achị amaghị the mandate of ndị ha na-achị ihe ahụ ọrụ ahụ ha nyere ha ha amaghị ya ha amaghị ha na-arụ. Ndewo, aha m bụ Hilda Dokubo. Ịma na m bido ihe onyonyo oge mgbe afọ 7 ebidoro m ya n'ụmụaka oge anụma nọrọ na redio. Oge m ruru 11 abala m secondary school oge a asịkwa na a na-achọ nwatakịrị ga-agba egwu ha chọgide chọpụtakwa m ma gbakwa ego ahụ gbatara Rivers State Gold Gong oge ahụ. Oge m na-erula form 4 a na-akpọzi SS1 ugbu a emepe ROS TV asị m gawakwa ebe ahụ. Oge m ruru ebe ahụ ime announcement ka ihote m adịcha m takịrị nọ abịa tinyechara m pilo fajicha pilo n'oche ka isi m wee pụta isi m apụta ọkwụta ka m si banyekwa TV finish graduate cha lọtawakwa bịa ime youth service na Lagos m bịaziri ime youth service ịma na m ezulike oge dum ka m na-achọ ihe m na-arụ oge dum ka m na-achọ ihe m ga-eme esirikwa oge ahụ asị m ga mee audition oge a film ebidola 5 years m nọ na university every year ma ga NUTAF agagidere m NUTAF ọ fọziri ka aha m tọọ nọ NUTAF National University Nigerian University Theatre Arts Festival a na-eme ụmụ Nigeria nọ na university memegide ya ruzie audition ya bụrụ na ndị macha m na NUTAF n'ọdị a otemshi banye film rụọ ọrụ ọ dịkwanụ mfe kama na ihe ihe mụtakwara ihe mụtara ama m ya na amụtakwara m ya na mụ na ndị mmadụ na-arụ ọrụ m laikere so gị kwanyere onwe gị ugwu ndị mmadụ akwanyere gị ugwu ote m chikwanyegidere onwe m ugwu too mmadụ dum mara m but agwa m unu ọwụ m onye na-ezuli ike ahụ emewakwala mbalabalabala ma na-achọ onye m ga-enyetu okwote m shipụwakwa na fim gawa Rivers State gị metụrụ ụmụaka chọwakwa ndị ote ha si chọta mụnwaka kwa ịchọta ndị mmadụ chọpụta sirizie ya gakwa school mee masters sirizie ya ndị Rivers State gọọmenti asị ha ọrụ ị na-arụ ịgbalị ala bịa ka anyị na-aga ịrụtụ ote m shibaghị gọọmenti gị wụrụ prọfeshọnal gị na-arụ na gọọmenti eziokwu ma ọ na-adịghị ka ị na-egbu oge gọọmenti nwechara ụdị ihe ntakịrị na gị wụrụ prọfeshọnal na-aghọta ha ga-ahụ agwọ kama a ga-egbu agwọ akpọrọ agwọ kọmitii asị kọmitii of ndị agwọ ama mma agwọ ga-elu agwọ a na-akpọ kọmitii ihe a ga-eme ugbu a asị ga-echi kọmitii na na-eche rịpọt eweta rịpọt asị na na-eche ndị na-eriviu rịpọt anyị rịpọt already nke unu ji riviu unu na-achọkwa ka anyị riviu ha nọdụ ebe ahụ na-egburu mmadụ oge ka ha gburu m kama na asịkwa m ha ndewo ya wụrụ na m agaghị gọọmenti agara m ama ụdị ahụhụ ndị mmadụ na-ata nke dịrị na gọọmenti hụ dị disconnect ndị a na-achị na ndị na-achị ha dịkọtaghị onwedị onye mmanụ ihe ibe ya na-eme dịka mụa awụ m oge m nọ na gọọmenti awụ m SA Youth ọfịs mbụ ha nyere m gị hụ ihe ụmụntakịrị ga-agafe bifo ha eruo ebe m nọ gị wụrụkwa youth ga-abịa ị ga-aja ọsị onwe gị ihe ọgende ọmụa ji aka m tigide si ha mba ya wụrụ na ihe akụ si na m na-emere unu tinyenu m ebe ndị mmadụ bịa ha ahụ m ọkwa ha sị m na mbụ celebrity ha na-eprotect m na gịnị mekwara nụ nke mbụ mbọ gị mere m ya etigidere m etinyezie m ebe etinyere m ụmụaka ga-abịali oge ọbụla ha chọrọ m ejirikwa aka m wepụ ụzọ ka ụzọ enyere anybody nsogbu ma ewepịa mụ na ha na-anụ oge a ka anyị mere first youth festival na Rivers State oge ọbụla Ọgọst 12 ruru eme ya ka ụbọchị ọbụla ọ m bịara bịa sị ha mba International Youth Day ụwa niile na-eselebreti ya lekwa nke anyị ga-abịa ebe a kwuchi ụkwụ kwuchi aka kwuchi everywhere na-eme ka onwe ihe na-eme anyị emegide ihe a ụmụ Rivers State abịa hụ na o nwechara ihe dum ha ga-eme siri ebe ahụ bido talent hunt akwa ebe ahụ ka ụdị mmadụ timaya shiri pụta ọgwụla ihe ha mere m ọrụ m na-arụ taa Chineke mana gap ahụ m hụrụ na gap dị nke awụ dị gap na ọgọta o buru dị between
ndị na-achị na ndị ha na-achị ha aghọtaghị. Anyị ma gọọmenti filiri na ihe dị mgbe zụọ kwa ụgwọ mụ na-akpọ ha procurement system. Onye ha na-arụ ebe ahụ procurement gọọmenti ga-ezụọ ga-ekwu ụgwọ. Ha amaghị na ego itinyere n'ịzụ mmadụ ka ego ọbụla n'ụwa gịsị ha tinye ego ka ịzụọ ndị mmadụ. Ha na-eme ka ọgbọnọ na-alọgharị ngado. So mgbụrụ awụ m nwoke awụ m nwaanyị awụ mmadụ. Ihe m chọrọ ikwu ugbu a m kwuo ya otu o siri dịrị m n'obi ọ ga-adị mma. Ndị Igbo mara ihe dị ha mma ha gaa ala Igbo dozie ala Igbo maka na onweghị ihe anyị enweghị. Gị na-achọ Japan of Africa ọ nọ n'ala Igbo. Rugodu Nnewi gaa hụ ihe ụmụ Igbo ji aka ahụ. Gị na-achọ seaport nọ ọ nọ na Rivers State ọ nọ na Calabar. Mụnwa ga-asị ụmụ Igbo biko nụ ka anyị dozigodu ebe nke anyị